David onye dịka gị onye siri dị ndụ ga-adị I'm an example mgbe ndị ụwa kwuru na ifi nwa mma nwụọla i mere m abụrụ onye nọ ndụ n'ala ndị dị ndụ asị m ka ekele niile nsọpụrụ niile ọchịcha mma niile na mbuli elu niile ka ọ bụrụsịa nke gị n'aha Jizọs Jehova